agba ebe blu na nya bụ asọmpi dọdọrido bụ nke achịkọbara na ihe metara ụtụ site n'aka otu chịkọtara ụmụ nwaanyị ndị nke na-akwụ maka ịtụ ụtụ abụrụgo nke wetara n'isi njedebe na Abuja dịka nwaada Agboola Eniola nke ụlọ akwụkwọ Hamdat of Queens College Ilorin Kwara Steeti gbara onye nke mbụ na akara pọnchị ruchere pasentị 85 ebe mmesoma a na-ene nke ụlọ akwụkwọ St. John of God Secondary School Awka na Anambra Steeti bụzi onye nke gbara onye nke abụọ na akara point 84. Esther Asanya ga-ewetara gị Awka nso. N'otu aka ahụ, nwaada Pascaline Ngagụ bụ nwata akwụkwọ Regina Pacis International School nke dị n'Ọnịcha nwetara ọnọdụ nke isii na ya bụ asọmpi. N'okwu ya, onye isi izugbe ndị otu a bụ dọkịnta Basode Ikenoba kwuru na ebumnobi ndị otu a bụ ka ha kụnye mkpụrụ uru ọ bara mmadụ ị na-atụ ụtụ isi maka mmepe nakwa ịkwalite akụnụba nke obodo n'ime ụmụaka na-eto eto. O tokwara agbammbọ ndị nkụzi ụlọ akwụkwọ ndị a rọpụtara nakwa nkwado ha kwadoro ụmụ akwụkwọ ndị a. Onye nhazi otu a ngalaba nke Anambra Steeti bụ dọkịnta Ifeoma Obieri kọwara na ebumnobi ndị otu a bụ ịkwalite mmụọ asọmpi n'ime ụmụ akwụkwọ ma gosipụtakwa obi ụtọ ya na ndị Anambra Steeti agbachaghị aka na ya bụ asọmpi ma kelekwa ndị otu ya na Anambra Steeti maka agbammbọ ha niile. Ụmụ akwụkwọ sọrọ mpi a nwaada Mmesoma na-ene nakwa nwaada Pascaline Ngagụ gosipụtara obi aṅụrị ha na ohere enyere ha isonye na ya bụ asọmpi ma kelee Chineke na ọ gara nke ọma. Ya bụ asọmpi bụ nke emere na Agbata steeti isii si na mpaghara Okwe ndọrọndọrọ isii bụ nke ndị si Ghana steeti dị iche iche wee sonye na ọwa ihe nkiri onyonyo. Ihe onyinye ekele nke enyere ụmụ akwụkwọ bagidere ya bụ asọmpi nakwa ndị nkụzi ha bụ ihe pụtagara ihe na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.